Mmiri doro ka gbawa ji awụarụ. Eletrik nwanyị biko bịa gbara egwu. Anyanwụ ụtụtụ biko bịa gbara egwu. Ọ pụrụ iche nwanyị egwu apụta ọgbọ. Mmiri doro edo ka gbawa ji awụarụ. Eletrik nwanyị biko bịa gbara egwu. Iyelele anyị ekunie. Iyelele anyị abata. Iyelele ọ na-akpọtụ. Chai iyelele fanenene. Aka neti igba tizelu m igba m. Ọnụ na-egbu ọja ubelu m ọja m. Ọnụ ụba kwara mgbakpọbụ ụbọ ka ijebenu. Ebe enu ma ife Chukwu kwuru ga-eme. Ugo nwa m asa m gbara egwu. Thank you so much. Kindly up everything. Turn it up. Okay. Onye nkuzi obara gị si na nnọkwa knife. Ndị knife ko ndị ndị life ndewo no, ndị fukwala unu n'anya ka nkụ. Ọkwa mmegali ha si na nnọ life. Okay, ndị life ndewo no.
anyị ga-amalitekwa ọzọ ịmụta asụsụ Igbo n'ụzọ pụrụ iche site n'ịmụta ka esi ajụ ajụjụ nke ndị bekee na-akpọ WH questions. WH questions. So nnọnụ ụmụaka nnọnụ. Ụmụaka nnọnụ. Kpakpando language hub. Kpakpando language hub. Anyị na-ayọ Mrs. Favour Ebishwe ebe ọbụla ọ nọ ya rituo. Mrs. Favour Ogochukwu Ebishwe ebe ọbụla ị nọ bi ebe a. Ka anyị kọrọnụ ya aka onye nkụzi ebe a ka akwụkwọ m na. So are you enjoying your Igbo summer camp? Are you actually having a good time? You sure? No. So yeah, my diary. Mba adịma chọm mkpọtụ. Ka onye debere iko a n'elu ebe a. Ka nwa debere iko a n'ụwa n'elu ebe a. Na-ekwu okwu somto ị na-ene anya. Nye onye nkụzi. Ugbu a ka onye nwe ihe a. Onye blozo maka gị nwe. Ugbu a anyị ga-amalite ịmụta WH questions. So ke nke anyị ga-ebido na ya ka anyị bụ ụzọ kpegodo ekpere. Ọ bụ n'aha Jizọs. Onye nwe anyị nara ekele maka ụbọchị taa. Bịa were ọnọdụ na ihe mmụta anyị n'aha Jizọs. Amen. So, KWH question I gave you na ya ugbu a. Mba happy. Bịa. Dedi bịa. Bịa nụnụ. Well, let's go. What? So what is what? What bo Guinea? What bo or Guinea? So what bo Guinea? WH questions. Write that W, that is like INH. Then that WH then. So you can now call it a hair. It's only space around WH question. So when you use it down, what would you do? No, so people say that Makagini is why. For what? Okay, so Guinea, then you can say for what? Okay, so Guinea, then you can say what is it or Guinea? What is it or Guinea? Write it down. What is it or Guinea? It or Guinea? Write it down. What is it or Guinea? What is it or Guinea? Now, when someone asks you or Guinea, the answer could be anything, but the answer could be anything, but it is usually probably body discomfort or something is happening, right? Or Guinea. When someone tells you or Guinea, can you give an answer? Can we cook up some answers from ourselves from within? Or precious or Guinea? Precious or Guinea? Aguru nagum. Good. Precious, where microphone na kita gaya okirikiri. Mba. Juo chisom or Guinea. Chisom or Guinea.
Afumufu. Usie ike. Afom na afumufu. Ndo. Ngwa. Jụọ. Ogini. Kpọọ ya ha. Chizurum. Ogini. Chizurum ogini. Agụrụ na agụ. Ihe ọbụla unu na-eche n'abalị amambịa dị na mmezu. Ụmụaka ataghị abacha anụgo papa akara aka na-ekwu na agụụ na agụ ha. A ga-enye ha akpụ ka a ga-enye unu echi lemọn na akpụ. Ngwa. Ike na ogini. Biko. What do you call it? What are you trying to say? I'm trying to remember what I want is. Achọrọ. Biko, achọrọ. What do you want? Biko, achọrọ sugar. Okay, ị chọrọ shuga. M gaghị enye gị ya. Nye onye nke ọzọ ngwa jụọ ya si aka chukwu gịnị? Akachukwu ogini. Afọ na-ata. Afọ na-ata gị. Ndo. Ngwa jụọ dube m ogini. Chidube m ogini. Tinye ya n'ọnụ jụọ ya. Somto ogini. Isi na-awa m. Ngwa be serious. Say one body discomfort. Which one do you want to say? Do you remember anyone? And what do you want? What do you feel? You want to poop? You want to sleep? Are you tired? You want something? Achọrọ. No, don't put it in your mouth. Achọrọ, what do you want? Papa. Achọrọ mmiri. Okay. Good job, baby. Ịdị ma osigini. No, Chidimma ogini. Sorry, Idimma ogini. Idima ogini. Ukwu na-ebu m mgbu. Amara ogini. Abụ na ahụ m. Oliver ogini. Ukwu na-abụ m mgbu. What? Ukwu na-abụ m mgbu. Ukwu na-abụ m mgbu. Is it your waist or your leg? My waist. Okay, ukwu na-egbu m mgbu. Ukwu na-egbu m mgbu. Ukwu na-egbu gị mgbu. Ka ehi mere ukwu gị ji egbu. Onyedika. Ngwa. Jụọ Onyedika ogini. Onyedika ogini. Achọrọ m mmiri. Okay, ngwa jụọ nụ m. Nwunye Mazi ogini. Ike gwụrụ. Jace ogini. Afọ na-afụ m ụfụ. Afọ na-afụ m ụfụ. Ndo. Kọrọ n'onwe unu aka. Unu na-amụtakwa. Anyị na-amụtakwa Igbo ebe a. So you see, anybody can tell you ogini and you answer anybody discomfort. So the same ogini can be ogini na-eme gị. Onye nkuzi dee ya na ogini na-eme gị. Ogini na-eme gị means what is happening to you. Na-eme, do is me, doing is na-eme. So ogini na-eme gị transliterates what is doing to you. It also means what's wrong with you. Ogini na-eme gị. Yes. Ogini na-eme gị. Put a dash between the na and the eme. Iwata. A hyphen here. Ogini na-eme gị. It's the same thing. If nothing is wrong with you, you say onwegi. And I've told you how to pronounce the GHI. How do you pronounce it? Like what? Like what? Like YI. So how do you say it? Good. So another one is, what other words? What other words is very common? Who will tell me? What other WH what is? What other way do we use what? Like what is happening to you?
What are you doing? Ọ gịnị ka ị na-eme? Ọ gịnị ka ị na-eme? Onye nkụzi nọkwa ebe ahụ. Ha sị gị you have not write it. Yes. Just lay there straight. Don't do it as small. Ọ gịnị ka ị na-eme? Ọ gịnị ka ị na-eme? So instead of saying ka ị, you just say ọ gịnị ka ị na-eme? Ọ gịnị ka ị na-eme? Answer. Are you ready? Are you ready? Ị dị njikere? Ị dị njikere? Ngwa ka anyị bido. Ọ gịnị ana m asa akwa, ana m asa ahụ, ana m eme whatever. Are you ready now? Chisi obere nwa, ọ gịnị ka ị na-eme? What are you doing? What do you want to say? I am what? Ngwa hapụ go there ka ọ ginger cha, we are coming back to him. Precious, ọ gịnị ka ị na-eme? Ana m agba egwu. Bụ akụkọ. Ana m agụ akụkọ. Ike na gịnị ka ị na-eme? It's in your note. Anam. Look at all your notes. You see why you should make your notes. You see now. Okay. You see why it's good to write. You think you are doing Nwunye Mazi. You think you don't know we're using what to notes. Okay. Please, Akachuku over. Ask him Akachuku or gịnị ka ị na-eme. Next time write your notes. Akachukwu ọ gịnị ka ị na-eme? Ezu ike. Chidube ma ọ gịnị ka ị na-eme? Asọmpi ọ gịnị ka ị na-eme? Somto, ọ gịnị ka ị na-eme? Ana m azụ ụlọ. Ana m azụ ụlọ. Okay. Mimi, ọ gịnị ka ị na-eme? Ana m ede ihe. Chukwuebuka ọ gịnị ka ị na-eme? Ana m ejasa. What are you trying to say? And What are you trying to say? Ana m edesa. ana m edesa mmiri. Ọ gịnị ka ị na-eme? Ana m Na-ede. Okay, you're writing. Ana m ede ihe. Ede ihe. Ngwa say it again. Ana m ede ihe. Ngwa jụọ ịdị mma. Ide ma Ọ gịnị ka ị na-eme? ihe. Ana m ede ihe. Ana m ede ihe. Amara gịnị ka ị na-eme? Ana m agụ akụkọ. Good job, baby. Oliver, ọ gịnị ka ị na-eme? Ana m asa arụ. Ọ na-edika gịnị na-eme? Ọ gịnị ka ị na-eme? Ọ na-edika ọ gịnị ka ị na-eme? Nwunye Mazi, ọ gịnị ka ị na-eme? Ana m akụzi nkụzi. Chukwuka, ọ gịnị ka ị na-eme? Ana m ede ihe. Ọ na-ede ihe. Kọrọnụ ya aka. How would you say I am washing the plates? Ana m asa. Ana m asa efere. What other way can we use gịnị? Let's do ọ gịnị ka ị chọ? What do you want? Ọ gịnị ka ị chọ? Ọ gịnị ka ị chọ? Ọ gịnị ka ị chọ? Yes.
Ogini kicho. But instead of you to say ka icho, you just say kicho. Ogini. You say achorom. Ogini kichoro. Ogini kicho. Ogini kichoro. So you're going. Now I want you to say what you really want. If you want to go to any country, say it. If you want anything, say it. If you just, are you getting me? Anything, eh? Did I say I'll give you? We are practicing now. So I'm saying it. God is hearing it. So, Jesus saying, will you do it? No, when you say it, as you're saying it from your heart, God is listening and God will do it for you. What can Nwunye Mazi do? The one I know I can do very well is to teach you as to see Igbo. Pressure. Let's go like this. Or what do you think? Or let's just go. Okay. Pressure. Ogini ki choro. Achọrọ m akara n'aka m. Ichoro akara n'aka m. Whatever they are, Chisom ogini ka ị chọrọ? Achọrọ m ịga obodo America. Obodo America. Say it, you're getting it. Achọrọ m ịga obodo America. Ogini ka ị chọrọ? Ogini ki choro. Okay, what is it? Achọrọ m ihu ụmụnne m. Achọrọ m ihu ụmụnne m. Good. Achọrọ m ihu ụmụnne m. So write it down. Ngwa jụọ Ikenna ogini ka ị chọrọ. Jụọ Ikenna. Zuru m. Jụọ Ikenna. Ikenna ogini ka ị chọrọ. Ikenna ogini ka ị chọrọ? So write achọrọ m ihu ụmụnne m. What do you want? Say it now. Achọrọ m ịga hụ ụmụnne m na Canada. Say achọrọ m ịga. Achọrọ m ịga hụ ụmụnne m na Canada. Ngwa jụọ Akachukwu. Akachukwu ogini ka ị chọrọ? Akachukwu ogini ka ị chọrọ? Achọrọ m unere. Ngwa Chirube m ogini ka ị chọrọ? Achọrọ m ịga obodo Canada. Somto. Ogini ka ị chọrọ? Achọrọ m achịcha bekee. Mimi ogini ka ị chọrọ? Mimi ogini ka ị chọrọ? Achọrọ m abacha. Agbam. Chukwuebuka ogini ka ị chọrọ? Achọrọ m abacha na pap na akam. Oh, abacha na akam. Ofu gị nwa. Na akara. Tikwuo ya azụ. Na ọkpa. Tụọ ihe ọma. Si mba. Were. Ihe ọma. Ogini ma ị chọrọ? Ogini ka ị chọrọ? Ogini ka ị chọrọ? Anụ. You say achọrọ. Achọrọ m anụ. You want any specific meat? You want chicken? What meat do you want? Nne. Okay, say it again. What are you trying to say? You want to meet? Okay. Achọrọ m ihu nne m. You want to see your mommy? Achọrọ m ihu nne m. Say it. Achọrọ ihu nne m. Bịakwa. Mommy ihu ọma. Nwa gị si na ọ chọrọ ka ebe kamera nọ. Lee anya. Biko. Mommy ihu ọma, ọ bụ na ị na-ahụ vidio a, ihe onyonyo a ugbu a, gị na daddy kaba na-alụ bịa na echi. Unu ruo na gate na si m nye unu code. Bịa funu my baby doonu. Unu bịa ka unu agbakwana aka gote na anyị ọka na ube na akị oyibo. Daalụ. Ngwa ihu ọma jụzie iti ogini ka ị
Ogini Go ahead. Idimachi Ogini Kichoro. Achorum Akamna Pap Akamna Opa. Okay, ọ chọrọ n'ọkpa. Mgbe nọ na kitchen na-ege ekwentị ụmụ m achụwala ọkụ. Kwadowenụ. Anyị dị ka aka m anyị ga-aṅụ ya ọzọ. Ogini Kicho. Achọrọ m USA na Canada. Achọrọ m ịga. Achọrọ m ịga USA na Canada. Ụmụ obodo oyibo m. Ngwa John. Oliver. Ogini ka chọrọ. Ọ gịnị ka ị chọrọ? Oliver, ogini ka ị chọrọ. Achọrọ m ka. Ị chọrọ ka? Yes. Ị na-anya ka ọsọsọ ka. And car is called ụgbọala. Gịnị bụ car n'Igbo? Umbrella. Ụgbọala. Onedika. Ọ gịnị? Onedika. Ogini ka ị chọrọ. Somebody is speaking Igbo. Audience. Ngwa. Onedika. Ogini ka ị chọrọ. Achọrọ m osikapa eghere eghe na anụ torotoro. Biko, favor enukwa ihe nwa na-aka n'abalị a. Achọrọ m osikapa eghere eghe na anụ torotoro, fried rice and turkey. Papa nnukwu. Okay. Bịa, obere nwa, ọ gịnị? Obere nwa, ọ gịnị ka ị chọrọ? Achọrọ m ịga wiwi. Sị achọrọ m ịga anyụ mamịrị. Sie ike. Achọrọ m ịga anyụ mamịrị. Maka anyụọ. Kọrọ n'onwe unu aka. Onye nyụrụ ahụrụ na bịa unu nọ na skuul na-anyụ ahụrụ. Ụmụaka na-achụpụkwala m. Agara n'ọrụ na. Don't say that. Don't tell anybody. Let me tell you what is fat in Igbo. Wait, what is fat in Igbo? Ahụrụ. And when you feel like fatting, I taught you yesterday, what do you say? No. Ahụrụ na akpa m. So it's so simple. You know, let me tell you. Wait now. Chere godi. Chere. See, let me tell you. You are a human being. And as a human being, there are factors, there are things you cannot even, run away from. And it makes you healthy. It shows you are a healthy human being. It shows you are alive, you're living. You don't even have to be embarrassed about it. Do you understand what I mean? So, but if you want to fast, you don't have to do it in the presence of others. That is why I taught you how to say it. Nwunye Mazi, biko, ahụrụ na akpa m. I will say, biko gawa, bawoso, fepo, ganyo. You see what I mean? So, please don't fart in the class. Feel very comfortable to come to me and say, Nwunye Mazi, ahụrụ na akpa m. Okay? Ọ kakwa mma na ị gwara m pụọ ganyo ahụrụ. Mgbe ị na-eshile ebe a ruo ebe ahụ ọ ga-apụta gị n'ike. Gị laghachitakwa anyị emekwa ihe anyị na-eme. Ekwe ị na-aghọta? Kọrọ n'onwe unu aka. How many minutes ka anyị megoro ugbu a? Orugowa now. Kebe. Ọ gafego 30. I'm pretty sure. No gafego. Let my water gafego. Okay. Let my babies go and rest. Yes, try that thing. Okay. Let's continue. Hey, see my babies are enjoying their Igbo language. Okay, so what is the next word we should do? What's the next word? No, we are still. If the match, don't worry, we'll soon be done. What? Mba. No, we are not in where. We are still at what? What is your name? Well, let's write. Ogini bu aha gi. Ogini bu.
Ogini bụ aha gị? Ngwaganyo. Come and take it. Come and say it in the microphone. Let us know whether you got it. Ina nukwa na ụmụ m ka chọrọ aka mama nnukwu. Ngwa. Samuel. Nne Mazi biko mma mmiri na-akpa m. Ngwaganyo. Daalụ. Ndị nọ n'ụlọ na-ere anyị. Unu na-ahụkwa na ọ bụghị egwuregwu ka anyị na-egwu ebe a. Ndị na-asị Igbo gịnị ka ha ga-amụta? Ebe anyị jedebe. Ndị nne na nna ha esi ebe a wee mee gịnị malite ya bụ ọrụ wee jirizie ya gabazie n'iru. Anyị na-amụ ihe n'ezie. Ọ gịnị nna? Ngwa gaa nyụọ ka ọ gị nyụburu nke ahụ na-esi. Ngwa gawa mposi. Anyụkwa ndị a n'akụkụ ma nnukwu o gawa mposi. Ka ebe ọ na-ehe. Ịmanụ ya nyụrụ nke mbụ na-esigbu mmadụ ebe. Chineke m ụmụaka. Ngwa ka eme ogini bụ aha gị? Ka eme ogini bụ aha gị? Ogini bụ aha gị? Aha m bụ Udechi Amaka Precious. Ogini bụ aha gị? Aha m bụ Chisom Fadile. Ogini bụ aha gị? Aha m bụ Chimejere Naduba. Ogini bụ aha gị? Aha gị? Aha m bụ Ikena Nwosu Wilberforce. Akachukwu. You can't call his name now. We are pretending not to know our names. You say ogini bụ aha gị? Ogini bụ aha gị? Aha m bụ Joseph Wisdom. Ogini bụ aha gị? Aha m bụ Chidubemeze Daniel. If you don't write this note, you will not do the next Igbo class tomorrow morning. And promise me, tomorrow is going to be more interesting. Ogini bụ aha gị? Aha m bụ Sontochukwu Okonkwo Victor. Ogini bụ aha gị? Aha m bụ Miracle Mmesoma Joseph. Ogini bụ aha gị? Aha m bụ Iheọma Emmanuel Eze. Ogini bụ aha gị? Aha m bụ Idemachukwu Chide. Ogini bụ aha gị? Aha m bụ Ogini bụ aha gị? Don't laugh when people are trying to learn. I've always said, whenever anyone is trying to learn anything, don't laugh. Or whatever it is, whenever anyone is speaking the Igbo language in my class, you don't laugh. So nobody goes home with complex. Aha m bụ Chisimdi Akpan Oliver. Bịa were ihe kwuo ya na microphone. Ahụrụ na akpa m ngwa. Nwunye Mazi biko ahụrụ na akpa m. Ngwa gaa nyụọ. Daalụ. Hey, unu karị imerụ Chidube m ahụ na mgbede taa. Ehe, ngwa. Ogini bụ aha gị? Ogini bụ aha gị? Aha gị? Aha m bụ Onyedika Okonkwo Wisdom. Ogini bụ aha gị? Aha m bụ Joyce Chinwendu Okonkwo Nwunye Mazi. Ogini bụ aha gị? Aha m gị? Aha m bụ Akpan Chukwuka. Ihe akaba alụgo anyị ebe ịkwụ akwụ. Ekwu na ndị akpan ka ekwu na ndị Chukwu. Kaba alụ ka egwu anyị. Okay, kọrọ na onwe unu aka. Now we go to the last one. What did you do? Ogini ka ị mere? They said that we should continue. I've been
since they said they should Continue. Okay. So, what did you do? Let's continue on to 12 a.m. I sleep by 5 a.m. and wake up by 10 a.m. Ogini ki mere. Ogini ki mere. So, Ogini ki mere. We did past tense, right? Yes. This one, the answer has to do with past tense and is the last. Can we do it or let's do it tomorrow? Now. Okay. Don't shout now. Ngwa, let's go. Precious, Ogini ki mere. No, because eriri m nri kwe. Chisom, ogini ka i mere? Asara m. Asara m akwa m. Or you say asụrụ m akwa m. Akwa m. Ogini ka i mere? Ekuru m Okwu. Say it confidently. Ekuru m okwu. Ike na gịnị ka i mere? I ate. No. What are you trying to say? I have climbed up. Erigoro m elu. Erigoro m elu. Erigoro m elu. Erigoro m elu. Stop kicking. Ask him now. Akachukwu. Ogini ka i mere? Ogini ka i mere? Eriri m nri. Chidube ma gịnị ka i mere? Akụwara m efere. Ị kụwara efere? Okay. Akụwakwala efere, no? Na kampụ. Thank you. Ngba. Somto, ogini ka i mere? Edere m ihe. Edere m ihe. Edere m ihe. Miracle, gịnị ka i mere? Arahụ m ụra. Chukwuebuka, gịnị ka i mere? What are you trying to say? What it means in English. Like what? I've forgotten what it means. What are you trying to say? Say something that will. So what does that mean? Yeah. Say esiri m nri. Okay. Ihoma, ogini ka i na-eme? Ogini ka i mere? Ogini ka i mere? What is clothes in Igbo? Aqua. You want to say I washed clothes? Asaram aqua. Asaram aqua. Asaram akwa. Idima. Ogini. Call her name. Idima, ogini ka i mere? Akụrụ m moto. Amara, ogini ka i mere? Ụlọ. Azaram ụlọ. Azaram ụlọ. Azaram ụlọ. Oliver. Ogini. Ogini ka i mere? Ogini ka i mere? Ogini ka i mere? Asa m efere. Onelika, ogini ka i mere? Ehicha. Okay. Nwunye Mazi, ogini ka i mere? Akụziri m nkụzi. Obere nwa, ogini ka i mere?
Akụwara m efere. Akụwara efere. Inwe nwa akụwa ya na kampụ kụwa gị isi. Onye ọbụla kọrọ n'onwe gawa. Yeah, allow him. Yeah, it doesn't matter. Ejiri nwayọ kọrọ n'onwe unu aka nwayọ. Are you enjoying your anyụọ? Mba chere, we're almost done. Ike na biagodi. Chere. I don't even trust that your seriousness. Well, let's conclude. So I hope you had a good time today. How many classes did we have today? Whoa! Come on! Take a high five! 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 Chirise! You people are awesome people. And me Johnny say, you people are so awesome. Is the Igbo? Yes, but we have to go to bed now. Tomorrow we'll continue. I don't know what is his plan. I'm not even in that plan. I'm not even part of it. Okay, so now we want to go to bed. And let's just say the night prayer at once. What do you think? Let's say the night prayer at once. Mama dirigi Chineke. Mama. I don't like the noise, honestly. Mama, don't shout. Chineke. Mama dirigi. Leave your paper, leave your file. It's making noise. Mama dirigi Chineke. Mama dirigi. Mama dirigi Chineke. Onyoma Kahamara n'etiti mbani. Kahamara n'etiti. Jehovah bụ eze, Jehovah bụ eze, Jehovah bụ eze, Jehovah bụ eze. Kahamara n'etiti mba niile. N'ezie, kahamara n'etiti Jehovah bụ eze. Jehovah na Jehovah bụ eze. Ebube ịdị omimi, ịdịkwa ịtụnanya papa o. Ị karịrị echiche mmadụ. Sing it. Ọ dị ezi Chimọma, ịdị ebube, Chukwuma, ịdị omimi, ịdịkwa ịtụnanya. Ị karịrị echiche ọ dịghị onye dị ka gị. Let me get one sound. So you just repeat after me, okay? Abụ ọma 20 verse 7. Ụfọdụ na-ehota ụgbọala, ndị ọzọ ịnyịnya, ma anyị onwe anyị na-ehota aha Jehova bụ Chineke anyị. Psalm 20 verse 7. Some trust in chariots, some in horses, but we remember the name of the Lord our God.
ekpere abalị ọ bụ n'aha Jizọs onye nwe anyị nara ekele maka ụbọchị taa. Bịa were ọnọdụ n'abalị anyị n'aha Jizọs. Amen. Amara nke onye nwe anyị Jizọs Kraịst, ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ duo anyị ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Gịnị ka unu ga-asị nwunye Mazi? But this time around you're going to say kachifo. Gịnị ka unu ga-asị nwunye Mazi? Kachifo. Now, chere. I'm watching you. Anybody who misbehaves from now will not come to the Christmas Igbo camp. Even if your mom wants to dash me all her money, I won't take. Walk quietly if you know you want to come to the next camp. Walk quietly to your room. Quietly. Jiri ya nwayo. Okay. Anyị na-ekele ndị niile na-ekele anyị n'onyonyo. Ụbọchị nke taa anyị mere meba n'ime abalị anyị. Ugbu a bụ elekere 11. Mana ndị nọ n'ofesi ama m na nke a dabara adaba maka na ugbu a bụ oge mgbede. Ọ ga-adịwazi echi. Biko na-esoro ha anyị n'ihe niile anyị mụrụ n'ụbọchị taa. Gaanụ na Igbo Tunes. Ndị nọ na Instagram, gaanụ na Igbo Tunes. Gaa lere ya bụ ihe anyị mere. Igbo Tunes. Gaa lee. It was a wonderful and enriching, learning activities in the Igbo language with our akwụkwọ a. Ebe ọ bụla ị nọ, ọ bụ na ịchọ akwụkwọ, zitere m ozi na Instagram through my message. Okay, ọ dị m otu a. Nke a ọ na-anyụzi anyị. So ọ bụrụ na ị chọrọ inweta akwụkwọ a nke anyị ji na-eme ihe ọmụmụ taa na echi, zitere m ozi na Instagram n'ime DM. Zitere m ozi na ị chọrọ ya. Ebe ọ bụla ị nọ, anyị ga-agbado anya hụ na ị nwetara ya. Biko ana m asị, biko ọ bụ na isoro anyị site n'ụtụtụ wee ruo na oge awa, gaa na YouTube. Ị ga-ahụ ọtụtụ ihe anyị mụgoro anyị tinye na Igbo Tunes na YouTube ma na Facebook. Ngwa daalụnụ. Kachifo.